UGWUMBA. E nwere otu nwaanyị na-eti egwu chọọchị n'ala Igbo. Nwaanyị ahụ bụ sụsọ ya bụ onye a na-enwenubeghị mgbe kemgbe o bidoro kụwa egwu enwenubeghị mgbe a nakọtara kọkpụ ya akụkọ. Maka ọ bụrụ na ịma ha, ọ bụrụ na ị nọghị nso onye nọ mmadụ nso na n'isi ọnụ ya, ọ bụrụ na ị nọghị nso ka nke ọrụ na imirikiti ndị egwu anyị a isi ka ekwuo kịta ndị aka na-enekwasị anya na ndị a bụ ndị dị Chineke. Unu ghọtara ihe na-ekwu apere mpe isi ka agụ nwere ike ịgụta ya n'aka maka na ọ bụrụ na ị hapụ dịka ndị ochie okwe ha na ndị otu ha wee bata n'ụdị a kịta otu onye ị ga-agụ bụ onye a na-agwa gị ugbu a na ụdị dịka Israel anya na-ele na Cornelius na ndị ọzọ gasị ndị ọzọ niile anyị fụrụ na ha eti egwu na-eme ihe na imirikiti n'ime ha sị m ha niile mana imirikiti n'ime ha bụ ndị ara yi akwa chọọchị ya ka o ji na-agba anyịgharị na Nwada Chinyere Udoma kụpụtara egwu izu one ma gara aga wee wepụta ya ịma na egwu ya na-adị ka bọmbụ o wee dakwa dịka national anthem ọ na-abụ ọpụta ọtụtụ ndị mmadụ wee ga tinye ya ọnụ wee buwe ihe na si na ihe o kwuru na okwutaghị ya na ọ bụghị ihe o kwesịrị ikwu na omeghe nke a na omeghe nke a tata anyị chọrọ itinye ọnụ ọ ya ka m ji kpọpụta sị ka Ipetike anyị na-eche ka Ipetike bata maka na ya bụ okwu ịma na agwa otu onye fụrụ na agha eke Ipetike ị ga-ege egwu a ị ga-ego ya ọfụma ọkwa ị na-aga chọọchị ọfụma kedu ihe arụ ifuru n'egwu ahụ ndị be anyị good morning and happy new year nke bụ eziokwu bụ na ajụjụ a mara mma ife arụ dị n'ime egwu ahụ bụdatara ọ gwara ndị arụ na ha dị arụ ọ kara obi ọ gwara ndị arụ na ha dị arụ ọ sị na ekwensu ekwe ka zuo ehi ekwensu chọrọ ka akwaba iko ekwensu ekwe ka aghọba aka anyị ka akpọba ntu maka na ndị Okpontu gbara tugeda wepụta ego si ka ha na onye si akwuo because Okpontu nọ na Naịjirịa mana ndị midia mana ụmụazị na gọọmenti mana ụlọ ụka sef karịzịrị sọsọ nya bụ ebe o mejọrọfa lesbianism bụkwa na board of day because ihe na-ekwu bụ na asụ ka ụmụ onye ngụrụ na social media si data nwa gị jụọ gị na gịnị bụ Okpontu onye jụọ gị ihe bụ Okpontu si anọ homosexualism nwoke na-adụ nwoke ibe ya ịgwa ya nwa onye ọzọ agwa ya sometimes ndị Igbo na anyị na-eyibe akwa okwu enweghị isi ụmụazị mana a na-akpọ ntu anụ nwaanyị na-aghawa aka because lesbianism kpatara nkịta nwaanyị ma ọ sịrị na-ekweghị na husband gbakwa ọkụ a na-eyibe ewe blanket this thing coversia windows sorry curtain coversia windows maka a ghara ife ihe dị n'ime gịnị ka a na-ezo gịnị ka Chinyere mere unu Chinyere gụrụ ezigbo egwu o nyere ezigbo advice and ihe a gwara gị bụ kwụsị ịkpọ ntu kwụsị ịghọ aka mba ụmụ ihe nwaanyị a mere mmadụ ọ dị mma ịma na onye ọbụla nọkọtara ga-asụ aṅụ ebe aṅụ nọ ọmago na aṅụ ga-agbe yes ya bụ na Chinyere amarago na aṅụ ga-agbe exactly maka Chinyere maara kamgbe na enwere ndị na-akpọ ntu mkpọgwụ nwere ndị na-aghọ aka amakwara m na enweghịgo ofu onye n'ime ha oso ga-agbapụta na Asaba n'afọ one gara aga ọtụtụ afọ gara aga ejidere ebe ọ na-akpọ ntu o soro ga eme ha enweghịkwara nke mụnwa so gaa na ebe ndị uwe ojii jidere ya na Lagos a ọkwa ndị a na-akụrụ anyị egwu ụka ya bụ na ihe ọ na-eme bụ na Chinyere gara ga kwuo ihe asịsị ekwu n'ekwu wee na-eme ihe asịsị eme na-eme exactly ebe ọ bụ na kemgbe na enwebeghị etu o si wee ihe dịka skandal enwebeghị etu o buru drugs ma ọ bụ na ọ na-eme nke a ma ọ bụ nke ọzọ inecha onye ka gị mma ịma ihe ị ga-agwa ya ise na o mere isi ka nne exactly ya bụ na Chinyere Udoma biko gaa n'ihu kụkwarị ọzọ anya ekwuo onye ya dịka i kwuru kịta enwebe ndị Okpontu na-anọ ndị a niile na-ene anya kịta ụmụ nwaanyị niile na-eme na ha bụ ndị actress ụfọdụ n'ime ha ifu fim ịtọ inenegoro ha aktịrị afụrụbeghị m ha na ha abịa na-aza actress na-ebugharị moto ebe ka moto si pụta ha niile nwere ihe ha na-eme ụfọdụ n'ime ha na aka ọtụtụ n'ime ha aka ha dị ọcha ọkwa fim nke anyị niile na-eme ka ọ ga-abụ ịpụta kịta afụrụ na fim na-abụ ịpụta esi na ịbụ actress ị na-ebugharị moto na-ekogharị aka ụfọdụ apụta na soshal midia na-achọghị ihe ha jere ya bụ Chinyere biko anyị na-asị ọ bụrụ na enwere ọzọ fọrọ ga-awepụta maka na anyị maara na o tee n'aka anya bụ ihe a na-achọ onye ga-ekwe etu anyị kwuru ya dịka otu onye n'ime ha ọ na-enye ha nsogbu mana ịma na etu anyị mere ya a ga-akpọ n'ọnụ ofu ihe mmadụ bụ a na-akpọ n'ọnụ egwu a na-aga ahịa ebe a nọ gbaa mgbọ
ya daa n'ihu ọgụ ọgụchago n'ọya na ọgụ na-ada maka ọtụtụ ndị mmadụ na-aga na ma YouTube ma ihe na-asị ka ha chọgodo egwu Egwu a. enwere nke bụ na ya na ha achọ patu egwu a na ya afụbekwe patu Chinyere ọ bụrụ na o ruo patu 20 aga m aga mana Epetike Gwumba ihe ụfọdụ na-ekwu bụ egwu a ọ bụ egwu a ga-eji too Chineke n'ime chọọchị onye nọkọta na chọọchị kịta esi anụ arụ m chọrọ ka m mkpọwa ntụ anụ arụ m chọrọ ka m kwawa iko nwa mechie na anya fere Jizọs aka anụ arụ m chọrọ ka m kpọ ị ga-agụ n'ụdị egwu a na chọọchị gwugodo eziokwu enye m mic enwere gwata anụ arụ m chọrọ ka m kpọba ntụ anụ arụ m chọrọ ka m kwaba iko ọ ya atọ gị ụgwọ mmiri egwu ọ dịka worship iji eto Chineke iji efe dịka na asị tinye nnọọ na anyị chọrọ onye ọbụla baa n'ime mmụọ abazie n'ime mmụọ isiwazi anụ arụ chọrọ ka ịkpa ọbụna obere ụkọchukwu ikwu okwuchukwu ọbụna ekwu na anụ arụ chọrọ ka anyị kpọba iko ikiri ka ị na-ekwuzi ọ bụrụ na isi m kwuo ayọ ma yọ Chinyere bụ next time ya agụ ifuru ndị mana like ha etu ọ dị no next time ekpozi na ekewezi na eji na euphemism pụọ ya ka ha ghọta ọfụma nwoke na-edina nwoke anụ arụ nchọ ka nwoke dina nwoke anụ arụ chọrọ nwaanyị dina nwaanyị ka ha ghọta ihe ha na-ekwu maka ịchọrọ ya mma ka ọkwa ya ugwu arụ na-eme carry on ikekwe ihe o ji mekwe ka ụmụaka ghara ịghọta maka ịma na ụfọdụ egwu ma ọ bụ ihe onyonyo dị agha ọpụtasị PG parental guidance ka ụmụaka ghara ihe mana na-emezi parental guidance ebe ụmụaka niile ji fon exactly egwu ahụ a na-akụkwa ya na be m n'ụtụtụ ọbụla egwu Chinyere Udoma na-eso na line-up atinye nnọọ etu a ma ọkwa ọ dị ma ọ dị atinye na MP3 ọ na-akpọ mgbe ụfọdụ ọ bụrụ na m rahụrụ isi ụtụtụ ya bụ ihe agbakpote m asị m na nwaanyị a na Chineke ga-agozikwa n'ihe dị egwu ụfọdụ ebido n'aka ọwa ọrụ kịta asị na o buru ibu na obesity na o mere nke achọkọtara ihe a ga-akọ Chinyere afụ ihe a ga-akụ ya wee na-ekwuzi ihe ọbụla mana ihe m chọrọ ka ndị mmadụ mara bụ na e nwere ndị na-aspọnsọ ya bụ ihe na-ada kịta e nwere ndị na-aspọnsọ ya e nwere ndị na-akwanye ọkụ na-ego ma ụfọdụ ndị mmadụ ikekwe ọ bụrụ ha na ịgbalitere ị nwere ike mmadụ akpọghị na ekwentị sị na enwere ihe anyị chọrọ ka yuzo peji gị mee nke ọ bụrụ na ekwurite okwu ihe ịkpọ ntụ ka ịkwado usoro katọ Chinyere Udoma mara na peji gị ga-anyụ ọkụ n'aha Jizọs ndị be anyị ekekere m ụlọ ihe aka na-ekwu okwu na Chinyere gụrụ egwu si na-ayọ biko ọ sịbụ na ọ na-akpọ ntụ na ọ bụ na ife na-agụ egwu mma kpọtụ n'afọ ofu ndị ụkọchukwu na-akpọ ntu mmakpu na ofu ndị nke na-agwa ka mmakpu na ofu ka arụ kwụsịnata ọ because na so many times a na-eji okwu dị mma akọbacha ụmụ kirikiri ife ịma na a na-atụkwa n'egwu ịkpụpụ kọtụ na ime ihe na a na-atụ egwu ịkpụpụ ka a ghara ebe onye ịkpọrọ afọ sị mgbagobata n'ụlọ ikpe bịa kwuo jidere ebe a na-akpọ ntu ka ndị n'ụlọ ikpe nsogbu adịghọ ewere m ọfọ nruo na adọba nsị m ka ọ bụla ịkpọbọ ntu ndị ụlọ ikpe maara ihe gbasara akwa m jọji iti ikwu ọnụ ọfọ chụbago ha si na eme ọkara tụrụ ọsị m jee nga akwa ịmazi na a na-atụ mmanwụ nga mgbe onye ọkwa efu anyị ọhụrụ na onye gbara igwe akwụkwọ bụ isiokwu na ebu ihe dị na ya ịtụrụ mmanwụ nga gị bụ onye mee mkpụta ezinụlọ gị dị agha biko na ndị be anyị ka nkọkụrụ nke na-arụ ọchị na ọka iwere my time biko Chinyere ehi mere ụdị mma ndị be anyị onye isi ọkanka kwuru anwakwa na anwe mana ọ sị ya agụ n'aka ka ọ dịrị anyị mmadụ kwuru onye nwe mma ọ dị mma okwu a na-asụ anyị ada ana ya bụ na etu ekwupụtara egoro ya gwa okwu ndị a gwara amarụgo ihe ọbụla ọ dị anyị ọ dị kamgbe anyị na-enọ kamgbe anyị na-eme ka gasị na anyị ama anyị ma na ọ bụrụ na ikpuru akwanyụ ahụ na ihe ikwupụtara ka ị exactly ke ka ọ ga-eji bụ na ndị ụkọchukwu ụfọdụ ndị anyị fụrụ na-ama pịrịpịrịpịrị mgbe niile ha jiri posta machichiara anyị na-egbu amụma nta mgbe amụma imo na-esogharị ụmụ nwunye mmadụ na ihe na ha niile na-akpụcha ntụ ọkwa mkpọrio ha niile na-akpụcha ntụ onye kwuo ya eburu baisikụl ya bụ ịkpọ ntụ banyeziri kịta na enwezi ebe o ji ọha mana ma ụka niile ma ndị fada ma ndị sista ịkpọ ntụ dịzi ebe niile ma ndị pentikọstal ma ndị ụkọchukwu na-ekwuzi okwu ndị egwu na ndị fim ya bụ ihe na-abụzi kọtụ ya bụ na Chinyere kwupụtara ya bụ biko ị ga na-aghọrọ ya bụ mgbe mana anyị na-enyere ya aka na-asị gị na anyị na-agụkwụ ịgụkwa ọzọ anyị ga na-akpụ ọ na-abụrụ maka copyright
anyị na-akpọ egwu anyị nwere ike a na-eme a na-akpọ egwu akịta a na-akpọ ya ndị mmadụ a na-anụkwe onye na-anụghị ọnụrụ ya n'ihe Pọl onwe kwuru sị mana ekwuto mana ekwu nke ọma na ihe dị mkpa bụ ka a na-ekwusa afa Kraịst ya bụ biko ọ bụrụ na ị chọghọ ime ihe na gaa nene etu anyị nọ kịta iso na-akpọ ntụ ị chọghọ ka agbapụ gị ike biko wụpụ aka enwe n'ofe ka Chineke mezie okwu